n'ịga n'ihu n'iwepụtara unu ihe ndị anyị hụgasịrị na njem anyị gara na obodo Igbo-Ukwu nke dị na Anambra steeti. Anyị gara ebe anyị na-ekiri ugbu a, ebe a ka a na-akpọ Obi Igbo. Obi Igbo ahụ pụtara na ndị Igbo-Ukwu kwenyere na ọtụtụ ndị ọzọkwa bụ ndị akọwagoro nkwetaranụ na ebe a bụ ebe onye izizi bụ onye mụtara ndị Igbo bi mgbe ọ dị ndụ, ya ka eji kpụọ ihe a, ya ka eji wepụtagasị ọtụtụ ihe dị iche iche. Anyị ga-ezutakwa Ichie Okafọ ụzọ ka anyị na-ekparịa ụka ka ọ kọwatara anyị ihe gbasara ebe a, mata na abụghị na anyị na-asị ma ọ bụ eziokwu ma ọ bụ asị. Anyị mara na ọtụtụ ndị mmadụ ga-enwe ihe ha nwere ike ikwu maka ya, mana ebe a dịka anyị nụrụ ka Igbo bidoro nnọọnụ na mmemme anyị nke ụbọchị tata. Ka anyị gaa n'ihu. Opurobios Igwe Ejenga. Biko ebe ka anyị nọ ihe? Anyị nọ n'Obi Igbo, ebe izi mmadụ biri n'ala Igbo. Ịma na okwu ga-agbagwoju ọtụtụ ndị mmadụ anya, kọwatụrụ anyị. Ebe a ka Igbo bidoro. Nna anyị Igbo bụ ebe a ka o biri. Ebe a ka o biri, ebe a ka afọ dobere ya n'ime ụna. Ọnwụ ha anwụ. Ebe a kịta n'ime ụna n'isi ya ebe nọ dịka ngidi. Ebe a ka ndị gboo si ha fudobere ya. Na nwunye ya gara ibutere ya bịazi ọfọ ọzọ. Anyị ama n'afọ mana ọ na nwa Septemba. Ndị be anyị na-akpọ ya emechaa ọnwa ịgba nsị, ọnwa na-eso ịgba nsị. Nkọwa bụ na Igbo si n'ofu ebe na ofu onye nwere Igbo. Ofu onye abịa anyị aza na ụmụ Igbo. Igbo niile si ofu. Ọ bụ na ya abụghị, ọ bụ na Igbo abụghị ofu onye, anyị ihe na-azụ ụmụ Igbo, anyị ka a na-aza sọ ndị Igbo. Asị ndị Igbo bụ nna anyị Igbo. Ọ dị mma, ebe ka ebe a dị ka ọ darụrụ anyị anọ. Ebe a dị n'Ụmụdege, dị na Igbo-Ukwu, dị na Agụata, dị na Anambra, dị n'ime Naịjirịa. Ihe ọ pụtara bụ na ndị Igbo si na Igbo-Ukwu. Ndị Igbo niile si na Igbo-Ukwu, na Igbo-Ukwu ebido. Inekwu anyị ihe ọkpụ egwute na Igbo na Igbo-Ukwu ka egwutere na mgbago ugwu ebe ni. Inekwu anya asụsụ anyị bụ Igbo zuru ezu. Inekwu anya na afọ anyị bụ Igbo. Ọ 1946 ka etinyere ukwu na ọ bụrụ Igbo-Ukwu. A na-azaba Igbo eri ụwa. Mgbe ndị ọcha bịara ebe a 1940, 1920, 1930 Igbo ka a na-edere anyị. Catholic Mission Igbo, St. Paul Catholic Mission Igbo. N'ọbụ na inekwu anya bel alụ n'ụlọ ụka dị na Lady of Fatima, ife edere ya bụ Mission Bell, St. Paul's, Lady of Fatima Bell na Igbo. Arụ ya na Italy. So ị na-anya fụ na ihe niile dị na adreesị ndị ọcha ji mara anyị ebe a bụ Igbo. N'ọnụ ka a na-arụzi ọrụ nwa onye ọcha na ugwu ọkpụ na agụ. Ndị be anyị na-ede Igbo, ndị ọcha na-apịa ha ịta, ndị be anyị sizie ka etinyezie ihe na ya ka ọ welu gosizie n'ọdịiche Igbo nke na anyị nwa bụ Igbo-Ukwu, na anyị ka etinyezie ukwu na ya ka ọ ghara ebe nwa bịazie na-ajụ ya obodo ọ sị gị na ya bụ Igbo, ọ dịka ọ na-aghọrọ gị agwa mana ọ na-egele gị asị. A na-enwe ohere dịka ụmụ akwụkwọ na-abịa ebe a. Ụmụ akwụkwọ na-abịa ebe a. Ndị Abia steeti, ndị ụmụ akwụkwọ si Federal Government College Ụmụahịa abịago ebe a. Federal King's College Lagos abịagokwu ebe a. Ndị Ekedafia Federal Government College na Adamawa abịagokwu ebe a. Ndị na-abịa ebe a hiri nne, ma ndị ọcha ma ndị be anyị ma ndị ugwu ma ndị ndịda na-abịa ebe a. Ya na-abịa ebe a na-abịa, ha na-abịa nwe mgbe ụmụaka na-erucha ebe 60 na-eru 100, 300 bịa ebe a n'Obi Igbo. Enwere ihe ọ na-asọ? Ihe ọ na-asọ bụ onye nwaanyị nọ na nsọ agaghị abanyenwu n'ime obi a. Nwaanyị nọ na nsọ agaghị abanyenwu ya. Onye na-egbu mmadụ agaghị abanye na ya. Onye na-egbu mmadụ banye ihe ọfụrụ owere. Ụzọ ọ na-asọ ọbara. Anyị ka ga-atinye ọnụ na ya bụ okwu maka na ihe Chief Okafọ ụzọ kwulitere kịta bụ ihe ọtụtụ ndị Igbo ga-achọ ka anyị topikwu ọnụ. Rukwu ugbu a ọtụtụ ndị mmadụ ama ekwenyebeghị maọbụ amatabeghị na ekwe ebe ndị Igbo si nakwa etu Igbo si bụkọtara ofu, maka na ọtụtụ ndị ọkammụta, ndị prọfesọ dị iche iche, onye nke a na-ekwu na esi ebe anwụ, ndị nke na-asị na isi mpaghara ugwu, ụfọdụ gara si Sudan si ebe dị etu a rute, ụfọdụ ekwu na isi nri, ụfọdụ ekwu na isi ọtụtụ ebe dị iche iche. Dịka anyị tinyere ọnụ,
ọ baghị uru gị wee nọ na-ekwu ma ọ bụ eziokwu ma ọ bụghị eziokwu. Sonyere anyị ọ bụrụ na ị nwere nke ị nwere ikwu maka okwu anyị wepụtara n'ụbọchị tata gbasara ebe Igbo si.